ị chọrọ ibido mebe comedy, ka ị chọrọ ibido talk show, ka ị bụ storyteller, kedu ihe bụ ya ị chọrọ iji kamera na-eme, maybe iji na-apụta online na-eme mana ị malụ how to start. My dear, onwere otu esi start ya iche. Mụ na-eme ya kịta onwere ka nsi bido ya iche. Ihe need bụ gadgets ị ga-eji lụọ ọrụ. Phone a, like if this video na-eme now, ihe nji eme ya bụ iPhone 11. Ihe me njigo iPhone 11 bụ achọrọ m ị na-afụ onwe m na na-eme video. So, and they need high quality. Like back camera iPhone 11 at 12 megapixel, front ya bụ 12 megapixel, and front ya na-ese 4K. So because of that 4K, can you wear go ya 12 megapixel and 4K can you go ya. Then open in well ego igobe nnukwu phone. You can start with iPhone 7 Plus, back camera 12K, high quality. Okay, then you ihe ọbụla ị chọrọ. Then more na ija ka mo me more ija ka m lụọ video, no say video me edit in post to. Onwere na alụlụ m ya because achọ nke ọlụ niile dị m easy. Now, ke gadgets you need. iPhone is very important. Na first gadget. Ihe na-eme bụ ka o esi dịrị gị easy. Ka o esi dịrị gị easy. iPhone is very important. iPhone ga-enye gị high quality camera picture. Then ihe format their video format bụ MOV, not MP4. MP4 na kwatukali mana MOV na retain quality than MP4. For ndị mego ye camera ọfụma. Though open camera, normal camera, ma MP4, ma MOV, man. When it comes to phone, anything that concerns phone, MOV, iPhone, be best. When it comes to retaining quality, camera, now it's a video. I make Google picture on kitio. It's a video of phone na ke akwado nya akudo si ike na ina emego editing na camera bo iPhone. Experience kanji we use go many phones. Management experience when I call ya. Now, apart from phone, chaos you need this phone mount. Phone mount you get na kuba phone ugi. Ena ye for ben go see pictures he need gasi. This one now bo it's a plug or tripod stand in here. Then it do kanali otua it in your camera. Now your phone it in phone ugi niya. Whereas ya wena eso nwegi. Just ekwudo kwa otu akita akwudo m nke ma akwudo now. Relax is aka mpụta na-eme ihe na-eme. Then inwe kwa na alia keri ozi need. Ị na-emelu onwe gị editing. Just tripod stand dị mma. Enwe this mount for itinye phone gị. Then camera phone. Ke ihe ozi need. I go light. Light in the use now 8000 plus can go ya. Ulanzi. And the light in go ablo light ana charge nwe battery, separate battery, no inbuilt battery ka onwelu. Just meji my power bank mo charge ya and charge ya na use ya, and their battery rating ya gbagotere ọfụma. Ihe bụ ihe need gasị iji bido ọlụ echezi na mmadụ. Then video mo bụ mbata na ihe na-use video editor na-use bụ na iPhone bụ VN editor or enwekwazi ya na Android. Ị chọrọ download way free of charge ka ọ bụ ada ana ego na ya. All these things you need wele abido. With times inwezi ego chozi ego nukwute camera ego. Mana for now bugori ihe aka ga-eji bido. Ibido ya na-eme nwayọ. And at the end of it, you mesa video gi, you can color grade your video with that app. Ame color grade. Nloskwa video. Ama na video ngari wa sharp color grade ku ya more. Ana me ya. Then another thing nsogbu ndị mmadụ na-enwe bụ onye ọbụla kwadolu ime ihe dị otu a kwesị ịma na ọ na-eme export video ya nye emezi na export low byte. Ị ga na-ewegote video gị 1080 pixel ka ị ga na-eme export. Ọ bụrụ na-eme export ịbịa lụsịa video ebe na-eme 480 mban na-eme 1080. Ọ ya bụ upload ya before Facebook ga na-akwatusi ya onwekwa high quality. Mana ọ bụrụ na ije mee lower export like 720 akwaturu get to 480 mgbe ahụ onweze ya na-afụ ilu gị anya ọfụma. So these are the things mmadụ kwesịrị ịmagasi. So now inwe ihe a niile you can start. Once you're a content creator, isigodo ebe a bido. With time inwezi more money, you can buy more gadgets ị ga-eji na-alụ ọlụ. So these are the things you need. Nke a kịta order m ya from Jumia be here tell them this one. Then Ulanzi now the light na-use bụkwa like light akịta like
this video na-eme na all that light ka nji eme the video. So mambe wepụta bịa gosibe gị mana ọ dị na picture nsendiru nkịta ọ dị ka 8,000 something ka ngoli ya ọ ga-ala ọnụ. So the only thing ga-agara alụ gị ọnụ ebe a, this one now dị ka 2005 ya nji n'aka now 25 enwe ma nke 15 nwe nke 2000 ọ depend nke ego na ịchọrọ ego. At least all the very very strong mana ha ọdala from China ifugia Ulanzi flavor delia. So ihe niile are the very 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 easy. So if you want to start, you can start. At least with time you help by yourself. Then with the promotions too, you can go far. So this video name now okay that na all these things if on name video ni name na ihe nji or I meant you look this video. So okay malo, if you can start, good. Then I wish you good luck. You can as well share this video. Can do also for malo the low budget can see video and the ihe nji emeka si video neme chukwu gozie unu.